hey aye jitu na ya melo ke no awa ya limo aye kana mo ba bu tu na bu bo ebo abulu na anyi melo ke lo de tali ya nya di jiwo na bu ji na bu ga umana munina no nya piago abu ji na nyuge ezi nwanne m anyị jem ọnụ daalụ nne m tinyere uge ezu na-atelu ụwa nze nwe oje nwa tinyere uge mụ na-egwu agbawo ngụ ka ijebe mwe nwere m ụwa m ka m gwụtara gụ nwanne ezi nwanne m anyị jem ọnụ ọfọtara godajo kanale manya di koyime dede ka ake eza yimutu gozege batiwu kale made nuwa uwa me oke gi figabu kayima sile ndi bonina obuti na mamala ibendu kana gbanyon wame enigwe ya wogwe tika bayo tuwanna wame nemoti nemugo otembela do wati dakwan wati neluge ezayi mobi ayilime ife nwanne melu nwanne neme obuti ya wogwe obu nwoke megogo n'elu ụwa ọkamarọbịa onye ka anyị na-ebe akwa nwoke mmadụ lụrụ nwaanyị uduli ya nwetilo nwunye ya dịrị ime ma nwoke na-eme dibịa na-eme ọ na-agbụ ụmụ mmadụ niile ya ka nwoke lụrụ nwaanyị dụrụzi nwunye amụrụ nwa gbam ife ga-ebu uwe ezi nwanne m anyị jem ọnụ onye mmelọ ga-elotere onye ka anyị na-ebe agwa ezi nna m anyị jide ebubo egoghị m bịa yiri m nneka ọmaji ọkọ ngwa ogolo nwa tinyelu uge nwanne achọtụba anyị bono yonga ngambo teto bono oyonga nekelege atiko bara nwanne dalo obara na medeje ugwa wusa ka nwoke dị patego atiko bara na ma kanali mejo yige lega wolo ka igbale lega wolo lega ni nangede na mma dogo nwanyata na mụ na aba kede maka tinwete nwanne gbule dọba tinwete ogbuli ajaji ezi nwanne m tinyelu uge dogo tinwete ogbuli ajaji de maka sande agbo ọgwụ iji oyime ukola agbo ọgwụ iji sande agbo bụ nwanne sande omenka ịna-anị ma gwụ uwe ka ịtọba m ụwa niile ka ị na-akpọ chukọ onye jaga nne ka jeba m ụda mụ ka m bịa ka m na-eche ụka chukọ onye jaga nne ezi nwanne m ụlọ ya dele gị mma onye aka papa chi dị mma kedu maka ezi oyime onye anyị jide ebube aji ngono nwanne eze bilo ji ngono n'ala odogwu nọ n'ịcha nwe ego obodo n'ịcha aka nwoke dị kpata ego oyime bọba ji ngono nwa oche ezi nwanne m anyị jem ọnụ Daniel Ugwo bọba Daniel Ugwo
nwanne nwanne ọfọ mọlụgwo onye na-aka lụda n'inu nwere onye bụ chi ya o nwere onye bụ chukele hey na nwezo oyibo o nwere bụ chukele odogwu egwu ka anyị ji bi anyị nọ ka anyị nọ eze nwanne m ude eje ụba ude nwanne judu ude ụba eje ọkacha ude du nwe ụba ude nne m papa sọnde ụba oke egwu m anyị jem ọnụ ụwa maka egwu m ka jiji ebube do maka elesi nwe ogolo ebo iyo ebo iye ebo mawele ebo lo ibanye ọnwụ machi ibe dogu ejo yimu bịa yilime elege nwale bụ ọnya ị na-etile egwu lege nwanne m ka ịgbave lege nwanne anyị malụ obosi nwali ọba elege nwali ọba kanjabara mọmụmụnna mgbeji oyi mee ejoghị m bịa yilimo osuma nwere m obe alụ osuma dịla iwe ka nje mịata ma mụ bịa jele mụwa ka ebe ọnwa bụ nwanne godi wini nwa bụ nwanne godi abụkọ godi nwa bụ nwanne evolo biko lo ya nwanne lo ya nwanne pọlụ dede onye na-aka lo ya nwanne nwere onye bụ chi ya gbaba ibu ụmụọmị hey lo ya ibu nwa mụọmị anyị nọ ka anyị nọ ezi nwanne m anyị jem ọnụ nne m anị mama nna ndị ka anyị na-akpọ ekwensu nwetara nna ga-enwetala mba nwebere oyime mbọsị a na-amụ nakwa igwe mbọsị a na-amụ nakwa igwe ndị a na-amụ nwekpọ mba ndị a na-amụ niile kpọrọ mba na-amụ ekwensu nweta na-aba maọbụ na ebe nna ndị ekwensu ọ dịkekereke bile nwoke na-eme enwe Nnamdi Jamba nwere imelie Nnamdi ekwensu ezi oyi m chugozie ego kedu maka edochie mba n'ibo edochie nne m anị ma bụ ụwa ọ bụ Chinenye nwa Chinenye nwa nne m Chinenye ugo onye Chinyere na ọbụrụ ụwa nne m Chinenye ugo achọba ogo lagbọ bụ nwanne nkachi ejoghị m bịa yilime udeja agụda na mudeja nwamba na-ebo isi agụ na-eche mbaba gbọgwa dị isi agụ na-eche mba oyime agụda nwamba na-ebo ese na anya ọkụkụ na-eche agwa udeje agụda nwamba na-ebo ka ijebe eze mmụọba na mee na mgbejo yimo ọgwụ ịba nwa jesewe emume Jizọs nwanne dịkpa ọgwụ ịba ezoghị m chugozie gị onye na-aka lụ ọgwụ ịba nwanne nwere onye bụ chiwu nwere onye bụ chukere ezi nwanne anyị jem ọnụ nne m anị ma gba ụwa igwe kego yo nga n'ụwa legwu nwenya mma egwu m ka jide ebube ka ije mịata na ụmụnne oyime ka ịbọ ka mmụọba
ọka mmọba nne na-atabalị owuzi ọka mmọba tido ịba ga ịbatụ nwanne ebele ka nnebele ji ogwu ngwale bọọlụ nwanne gwa ọ bụrụ uche na ka uche n'ụwa na ọ bụ chi na ka chi ibe onye gwutara ike ọya na chi na ka chi nne m chi na-eme eze ka idebe mgbe nwere m oyimo ka ibe ochefu ngodie ọ dị igbo petagwa ọlụ oyimo ezeghị m chugozie gị Lagos ka nwoke dị achụ ego petagwa ọlụ ezeghị m chugozie gị kedu maka nwanne Benadi Christopher nwanne eseli ndị Igbo niile gibe eseli ndị Igbo niile Christopher eseli ndị Igbo na-aba mbọsị chikwu kele mmadụ n'ụwa nne m oke gị ifi ga-abụ kedu maka nna ndị oyime ọ nara adụ n'ọbeje nna dị ọ nara adụ n'ọnwọtawo nna dịba anya ọ nara adụ n'ọbeje abịa mmanya ka nna ndị ije bịa oyime gote n'ịrọdụ n'ele nna dị gote simenti nwelebe ọ nara adụ n'ọnwọtawudolu ezeghị m chinyeligo ego kedu maka meme siti oyime chali memedeje anyị malụ ụtọ dịgwe nwanne nwanne ime ọka ezeghị m chugozie ego ese mmuke na-ezi oye gị nwa chidube tụma chidube eze eletiro n'isi nwoke nazụ chidube eze tụma chidube eze nwabọ nne ụbaba nwochi Joseph ụba nwa mụrụ ụba ese mmuke na-ezi oye gị anụmụdụ deje mbare ka anụmụdụ nwanne mbare ka anụmụdụ okechikwu nwatulerie ezeghị m chugozie gị kedu maka amampasị nwanne oyime jamani ndị agụrụ niile ezi nwanne m anyị jem ọnụ oyime oke mmiri n'ala ugwu ụmụleri oke bụ ili n'ala ugwu ezeghị m chugozie gị o nwere ibe anya m na-abụ n'ụwa uwe mee nne m adị m agwa uwe kedu maka ọzọ nke nne ya ọzọ ụmụlerie ọzọ chugozie gị ọzọ melie na aba oyimo ọzọ ụmụlerie ọzọ ụmụleri n'ebe nne m anị ma bụ ụwa akele ka nyela ogolo nwanne ụmụeri oke bụ ezeghị m chugozie gị ezeghị m nwa material sipụda eje abịa akwa ka ijeli ife sipụ nwa material achụka isi m keneyi dalo kpọbeke n'aka bete nwa agbụrụ oyime isi ụgwọ akịdị azụ afọ eke n'aka bete deje odogwu isi ụgwọ akịdị azụ afọ jide abọ nwanne gwa nwanne ụlọ dị nwanne ezeghị m chugozie gị kedu maka jide abọ ọbanje nwanne dọna eze nwe m chinyere uge onye na-aka n'ọfọ ma na-enu oyime nwere onye bụ ukele ọzọ ekwe okoye ibu na ọzọ ma yite nwanne ọzọ ma iti food producer dalo
ọba ime nne ma nne ma gwa ụwa ka ije mgbe igwe na mụ ka ị bịa ka ị bụ bọọlụ denzude gwa ezi nwanne m uju gozie gị denzude gwa bọọlụ denzude gwa ese mụ ka n'ebe a na-ejava nwa mgbe ịbanugo nwamigwe na mụ dejo a na-eje banugo onye jem ọnụ oyimo nwamigwe na mụ dejo kede maka Tony nwanne Tony nwa akpọfe eze anyị nwuchi ugozie gị ezi nwanne m njem ọnụ na ụgbọelu Tony chugozie yi ọ bụla na onye ime lọgelote ale ya anya dị ijiwu n'ọbụ uchu na ụgwọ anyị ihe ejiji ọgọdọrọ neme onye melọgọ mara ụmụ ọba na mụ niile oyime ka ibili n'ude mbele afọ ma nnekwa abalụsịa ngene jidaba abalụsịa nne hei ọfọ ekwudo ya daalụ etina m njem ọnụ ogbefi nwanzedeje daalụ onye nga na-ekene gị ụgbọelu ka isi dị ụwa dogu ejeghị m n'inwere ego ụmụọba na mụ niile ime ọga m Sunday n'ebe Sunday mmanwụ na kpọgo Sunday nwanne Sunday nweze n'ebe kedu maka leti nweze nwanne daalụ onye nga nwoche n'ebe udigbo ọbụla nwa mgbe ọba na udigbo ike mba ndị Igbo niile ojiwu ike mba ojiwu nwalụlụ n'ọbịa ndị ego na-eme ụwa mee ọka mma ego na-eme ụwa ọrọba ego ka mma dị ji ngọbụla neme ọ bụ ndị ego na-eme ụwa ọrọba ego ka nwanne jebu nwanne ya neme ndị ego na-eme ụwa osita ademata tanyị yọba tiwu ya yiri ime olise bịa yiri imo kedu maka iwu ju gbagụ ndị enu iwu jiwu setan lesi ndị enu ezi nwanne m onye juwe emeka onye juwe n'ọbụ uchu na zanye ochele mmapụ ayọsụ nwanne daalụ ka anyị kpọba kama oge babilo nwa mma na-eme chebata eze nwanne Sunday deje kedelebe nwanya na-akpa nwabulerie ịbanye ote baba anyị ọ bụrụ na onye ime lọgelote tali ya anya dị ijiwo n'ọbụ uchi na ụgwọ ka idebe mgbe nwere mụ neme aka eke enwe nwere mụ ogwu ngwale ma aka gị nwanne mabada anya ọ bụ uchu na-enye ego maka na nwa nwaanyị nọ n'ime iwu na-enye nwa nne m ochu na-enye ego ọgọ mmadụ mele mmadụ na-enu bụrụ na be lotere dara lọgọ dedi kuleme ngwọgbara bada alụ ọmata nwanne m ofe ife na-ewe me ogwu ngwale nwa mbibi nwa oche yaba kuleme ọmata banye onye ga nwe mgbe ocheta onye na-akpọgo gote n'ingwe gwụgbọ mmanwụ agwala gị gote ngwa egwu bịa mmanwụ onye
yonga wote nyaka anyị na yogo ọbụlụ na anyị melogelode ale ya anya lijiwo n'ọbụchu n'elu ụwa ezi nwanne m ote mpela ado ọbụchi na-enye ego ọ bụ na ngị na mmadụ zụba abịa ị na-ele abịa si n'ọbụ ọgwụ gị jele ị na n'ugwu ibe ndị lodegwu oyime ote mpela ado walụkwụ ụzọ gboo ndị asịrị kọ n'aba tempela ado eji anyị nwuchi ugozie gị etoma amali nwanne chume egbochi onwe igbo na aba chume egota aga n'inwe debe chuma amalie egbochi onwe igbo na ebe ọnụ akọla ọnyụ ụwa n'enu ihe aka na-akọ ọnụ chuma amali nwanne esemuke n'ọka ka nna m eke keke nna iru eze anyị nwuchi ugozie gị jebo papa Chinedu oyime ihe m Chineduge ezi nwanne m anyị jem ọnụ ọkagbuo mba na-ebo ezi nne m njide oge ezi nwanne m anyị jem ọnụ ọkagbuo mba na-ebo ezi anyị nwuchi ugozie gị o nwere ibe anya mụ na bụ na-emo ụwa mee nyaka anyị na-agbaba onye nọrọ ebe na ụmụnne ka o nwee ego ọ bụ ego na-achọ ụwa bọọlụ nzegwu nwanne nzegwu nwaoche Lagos ka ịdị achụ aka nke bụ oche ma na-ebe anyị bọọlụ nwaoche Lagos ka ịdị achụ aka kedu maka ji n'ụzọ yem ọzọ egbe ọka si n'ụzọ uchi ugozie gị esemuke na-emezi ezi oyi gị odogwu Peter Gwọlụ ezi nwanne m Peter Gwọlụ ka anyị na-ebe eze anyị m bịa anyị niile digide etu ụzọ dị ọkpọ eze anyị m bịa anyị n'ime kedu maka ọfọ ma njaba ofe tere ka nwanne esemuke na-emezi ezi oyigo nwara m obe kendo nwara m obe ka na-eji alụsị gị ụlọ wee bili nwara m obe kendo chugozie gị ezi nne m nọ ya dịle gị mma oyime nne m Chineduge kwado yoga nwa mgbe cheta kalenu nwanyị na-enu jebe na nwa alọmna yoga nụta nwanyị nwedebe ntụdieme ezi nwanyị chugozie gị ezi nwanne m nọ ya dịle gị mma ụwa mee onye melọgọ nọma ọgọ dị mma ọga amaka ọgọ dị mma ya ma ọsọ ndị nwa amaka ọgọ dị mma nyaka anyị na-aga ụwa ọgọ dị mma